abụbụ nwa agbọghọbịa nwelu nnekwu ala. So maka nnekwu ala anụnwa nwere ụmụ nwoke na-esogheli m ịmagolu na-achụ m nnọọ. Ọsị m nne na fandọ na ịmagolu no from final year na secondary school ka ihe a na-eme o. Ọsị m nne ha achụkatịa ndị friends ya niile enwesigo enyi nwoke na ya nwee nwebe enyi nwoke o. So ịmagonu kwa mbọsị fa na-ewelala na-agwụ okwa ndị ịmagonu anọgidezie ya wee wele ofu onye n'ime ndị na-achụ ya ya na ya na-abọ wee kwụba. So fa na-abọ na-akwụ sị m mgbe ọbụla ala adụghị ọpali agbọgọ ọpali agbede osusuli egbogo osusuli egbede mgbe ọbụla ọ na-esi ya ibọn gị. Ọsị m nne ya na this guy yigide ya chekwa na this guy ya anụ ya o maka na mgbe ya kwetelie enọdụsiala happy na o nwere ife ọ na-emeri o ịghọta kịta. Ọsị m nne aka na-ekwu omume this guy bido gbanwere o ịmagolu towards nyawa ya na-asị kedu ihe ọ mgbe ụfọdụ ya bịa mgbe fa ji anọ ya ma mfụzi ya. Ọsị bụ na this guy atọ nụkwa wele ala nwa kọbi ọnụ o si ya na-alị ya ebuke si ya obu na-ala bulu ụzọ na-esie si ya obulala buchisi ebe niile si ya na ọ bụkwa na ọ mala ife ọ ga-eje ma ala anụnwa ọ bụrụ na ọ bụ ibi ma ya jekwe ma ala na ọ dị too much na ọ dụrụ ya mma na alụ n'ofe itirie o. Ọsị bụ this guy akọbakwa ya ọnụ wele ala nwa kọbi ọnụ ya na-edi ihe a na amara ife a ga-eme o ya jekọlụ ndị friends afa nwa akọsịkwa nke fa o ma etu esi break heart nke nwa nke n'ịmagonu ndị friends asị anyị ekwene ọgwabịa anya gwakwala ya. In fact nya rapụ the guy mana anya rapụ na ya anyhow mgbe afọ fa wago n'anya. Ọsị m nne o wee luo wondo o wee bidokwa iki ọnụ ya wee si ya among ụmụ nwoke niile na-achụ ya den nọ gị nwa ka apikele mana appreciate this ala mgbe mụ na gị na-abụpụwa maybe na ịnwetago nwaanyị ọzọ wee na-achọzi ka m bepụ ala m ka ị wee do happy na ọ bụrụ na ị chọrọ ala na o nwere ndị chọrọ anụ. Ọsị okwu onye ahapụchakwa na ụmụ nwoke ada ala ka nnekwu ala anya hapụ ife anwa maka ihe a na-ekwu na ọ bụrụ na ọ pụọ kịta na o nwere onye ga-esie na ọnya jee chọọ ihe ọ ga-eme alị anya wesị ya na ya ma mme ịgbagolo iwe onye ya wesị ya ma ha ga-ebet. Ọsị yes ka fabet wesị ya na ya ga-etinye alị anwụ na social ka amalụ ma o nwere onye ga-achọnụ na ọ bụrụ na o nwere onye chọọnụ na ya na-abọ ga-akwụgide forever ihe sọrọ ya anya gwụ ya ma ọ bụ nye ejeche nji ya alịa ma ọ bụ ọpụkpalụ na o nwere onye chọrọ anụ ife sọzili anụ ya eme. Ọsị oke fana bụ eti ikwu ya like joke ịmagolu na ọ na-akpalitakwa amụ yọta na ịmagolu from egwuregwu to njakịrị from mana ezigbo iwo na-ewu maka na ọnya ka a na-agwanụ ya nwabịa ọ na-ekwu ya amụ but na ọ na-ewutie too much ya wee sekwala wee tinye na na iru akwụkwọ wee si kedu onye chọrọ anụ. Ndị mmadụ wee bido wee debe onye nke si na ya chọrọ onye nke na-asị ya butere edegide ọsị m ifu comment section chee maka na o nwere ife anyị ịmagolu wee zuko the 10 ya wee si ọkwa ifugo ife nwese na ịchọrọ in short ọ bụrụ na ị chọrọ gị hapụ ya ka ajebele onwe sị anya hapụcha na ụmụ nwoke can say anything na ọ bụrụ eziokwu na ihe anụnwa ị na-afụ kịta na onwe onye ijekwolu na ọma nchụgụ na ịmago na onye ọbụla na-ekwu ife sọrọ ya na social media ya wee sị ya ya wee sị ya ka ha tinye ka ama ma onwe onye ya achụ ya. Ọsị ya yes na ọ bụrụ na ị ga-enyere ha free na everybody ga-achọ na onye ọbụla chọrọ free ịbọn gị ọkwa ịghọtago ya wee sị ya na ya ga-etinye 2 million onwe onye kwelunu ka e wee prove olie that na o nwere ndị chọrọ ya. Ọsị m still this guy si ya ikwu 2 million n'ọnụ onye nzite achọrọ m with 2 million na ha weta eweta ka afọ. Ọsị m nne like play na ya gbakwalụ mma nwaanyị ịmagolu ụmụ nwoke na ibido tụba ha onwe gị too much fama mfụzi your value ya wee kwuo wee sị na onye ọbụla chọrọ ya tinye akaụntụ nọmba onye afọ tinye 2 million ịghọta kịta kwee bịa nọ kwee bịa ga-afụ onye afọ na ọ bụrụ na ịkwụnye 2 million na dis akaụntụ ofu onye buru elu ụzọ kwụnye ya ekwuo ndị ọzọ akwụnyezina den na onye anwụ kwụnye elu na ya ga-enye ya bụ ibọn gị. Ọsị m na ọkwa ihe a ka ha kwuruo. Ọsị m to her greatest surprise one guy wee bịa na messenger wee delie wee si ya n'eziokwu na ya laikele ya na ọ bụrụ nke egwuregwu na ọ na-enye 2 million now na ọ ga-ekwelu ya si ya yes.
o wee sị ma ọ ga-ekwekwe ka bayeba nya sị ya yes na-enyi nwoke amarakwa o wee jụọ onye ebe nya nọ nya agwụ ya ọ jụọ onye nọmba ya nya agwụ ya ịmagolu nye the whole details fana bido kpaba from ịkpa nya kọbaziala ya some of the things nya ji wee mebe ihe a ọ sị m this guy kwụnyelie 2 million nya wee bata wee zụka enyi nwoke o wee tie wee si ya what ngwanya ka ọtụzi anya kafa wezelu dị 2 million kafa libezie n'ife abụkwa etu esi enweta ego bidozie chenjie si ya ka o tinyekwuo ọka ọ sị m ọ na-akọ ihe a do happy maka 2 million na ọ mara na ife ọ na-akọ gosizilie na o nwere ife o ji ya eme bikos na ife ọ chọzi kịta bụ ka a weziela arụ ya na-enweta 2 million ọ sị m ọkwa grown up guy ilugolo oge ịlụ nwaanyị ibie n'osigolo nwaanyị ya wee sị ya na nsogbu adọrọ n'ọkwa ịfụlụ tata ọsị ya na tata ka friendship anyị bụ n'ọkwa ịfụ this man nye m 2 million maka nnekwu ala na that man ka mụ na ya ga-akwụbazi ọsị m nne this guy adakwa na yọba biko daa na yọba biko sisi gbaghali ya na-egwuregwu nọ just njakịrị nke nwa n'imagolu nọ social media game ọsị m nne na-ayọ maka na ndị befe niile masị alụ n'ọnya na ya na-abụ na-akwụ ịmana this guy abịabeghị ha bịakọba ihe a si na ya na-enwetazi enyi na social media na-enye ya 2 million nke nwa ọ mara na mabịa laikiri ego ka mabịa nụrụ alụ 2m si mmadụ nyere gị 2m biko nya bịa nụrụ onye nke ọya ha nlelesibe m pụọ in fact it was like a film but a na-eji nzuzu mmadụ na-eji nzuzu gbuo onwe ya amụrụ m ife some men chọrọ ifulu this girl na o nwere nnekwu ala chụbụ ya n'ịlọ ọvụl ya oluo ka i were ala megide pilo ike gwụ gị iwezieli ekọbi ya ọnụ ifele mekwe ụfọdụ honestly in fact ịjụọ m nsị na ọ fụrụ gị n'anya ahụ ihe ọ fụrụ n'anya bụ ala gị nwere ife ọzọ andị alaga ahụ ọ fụrụ n'anya o sebulugo ka o si wee dị ya mma welie filisi ka o si wee dị ya mma ọ bụghị ọtago o nwerozi ihe ọzọ o ji eme oh yes ike gwụkwara o nwere ife mmadụ ama nnụ nke ọbụla dogo mma welu mmanụ na-eji n'ife nkwụ wee jọji ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ